Igbo bụ Igbo, ndewonu. Asị m nke onye chiri na zere nze, zerukwa ibe gị. Amarọ na nkwu okwu a na ọ ga-awa n'ava, mana okwu ọbụla a na-asa anya adịghị ebi ngwa ngwa. O nwere ihe notice nke ikpeazụ a, anyị nwa bụ ndị Afrịka, most especially ana Igbo, na-adị emekarịwa, maka na ọzụwa agwaghị ikwu agwaghị ibe na-azụcha nke ahịa jụrụ ajụ. Onye ọbụla bụ onye Igbo ji eso nkwenye n'ihe m na-ekwu. Ị ga-afụ an average Igbo man, ome gịnị? Ọ ga-ewetara gị akwụkwọ nsọ ụdị ụnụ fụrụ ọ dị. O bido the book of Genesis wee rue na Revelation. Ọ ga-akọwara gị the history of Abraham, Isaac and Jacob. Ọ ga-agụgodo gị akwụkwọ nsọ wee gali na o rue n'isi isi na ngwụcha, ọ tụsara gị ihe niile, kọwara gị the history of Israel. Mana jụọ ya ofu ajụjụ: "Who begotten you?" Onye mụrụ gị? Nwa onye ka ị bụ? Ịma the history of your family? Ọ ya sị na ọma akwụkwọ. Onye mụtara gị? Kedu onye bụ nnukwu nna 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 mụtara unu? Kedu onye bụ nnukwu nne nne gị nwa? Kedu ebe ha si? Kedu the history of your village? Kedu onye mụsara obodo unu? Ife onye hụ ọ na-emeghe ka atụrụ maa emegidela ihe eme. Onye ka m na-ekwu sị na African should wake up. Anyị nwa bụ ndị Igbo kwesịrị ịmata na anyị kwesịrị ibu ụzọ mata ntọnana obodo anyị, ntọnana mkpụkpọ anyị, ntọnana ezi anyị nwa. Onye ka m na-ekwu sị na nwata ọbụla ajụghị ọtụtụ ajụjụ nwere ike inyere ndụ ya aka, otonie ya bụ ihe ga-agbagwoju ya anya, maka na ndị be anyị sị na anaghị amụ aka ekpe na nka, maka na ọkụkọ ga-abụ oke ji esi n'eju. History mara mma, history sọrọ ụsọ. Ọ bụrụ na ị mata ebe isi, ị ga-amakwonu ebe ị ga-ejedobe, maka na ndị be anyị sị na nwata ọbụla na-anọdobe ndị okenye nso marụ ndị gboo. Nwata ọbụla na-ebupụrụ nna ya ukwu oche na okpu agwụ ya, na ọ bụrụ na ọ taghị ose na ọ na-ata ọjị, maka nwata ọbụla gwa nna ya ebe ọ ji eje, nna ya rue ọ gwa ya ihe ọ ga-ekwu na o ruo ebe ahụ. Nwanne m, amarọ m ihe iche maka okwu a. Ọ ga-amasị m ka ị tinyere m ebumnobi gị n'ozi edemede. A na-eme ọnwa a na-eme ibe. Asịrọ m gị eje n'ụka, asịrọ m gị gaa gụrụ akwụkwọ nsọ, mana kaba arụ ka ị mata the history of your family, ntọnana ezinụlọ gị, maka na dise akwụkwọ nsọ gwara anyị sị, "Follow the way of your ancestor," ka ị nwee ike inweta ezi ndụ n'ebe ahụ. Ndewo. Maka ndị be anyị sị atụ arụ ọmarụ ọmarụ, mana atụ arụ ofeke ọsọba isi n'ọhịa. Na-ezie m ozi zie ọgaranya, aga m ezie, mana asị m gbaa ajụ bute ya ajụ m tụpụrụ nkịta ọkpụkpụ ma hapụrụ na n'ọgụ ndị mmụọ. Ụmụnne m ndị Igbo, ọ gwụsịa ka ọha n'onu aka bụ nwanne gị bụ Maazị UC. Ọ nụrụ na-akakwuọrụ ibe ya. Igbo bụ Igbo, ga-emesịanụ.